Akụkọ ọzọ m ga-ewetara unu taata bụ maka Mbekwu na agadi nwaanyị. Olu ofu oge agụụ wee dị, ụganị dị, nwere efu ife oge eri. Mbe na-agagharị na-achọ nri, wee gaa mmiri ịsa mba asaa ebe ọ na-achọ nri, wee pụta ofu ebe ofu ụlọ nwanụ wee dị sọsọ ya, nwere onye bidebere ọnya ahụ. Unu anya fụ agadi nwaanyị si n'ụlọ ahụ wee pụta, jee n'ugbo kpachara akwụkwọ nri kpalụ nke a bakwa n'ụlọ. Ọ nọkwala ebe a na-ede agadi nwaanyị a ka ọ ma ma onwe onye ya na ya bi. Degide nwere onye ya na ya bi. Ọ na-apụta mgbede mgbe ọ mara chi ejibego, o wee jebe nwa agadi nwaanyị a. Mgbe nwa agadi nwaanyị esisigo nri bupụta ka o lie. Mbe pụta kene ya sị ya, nne kee ka ọ mee. Ọsị na ọ dị mma. Ọsị ya biko o nwere mmiri ka onye ka ọ ṅụọ, na-eri abalị isaa ka ya nọ n'ụzọ na-aga na mmiri na-agụ ya. Ọsị ya na mmiri ka ọ ṅụọ, kunye mmiri, mana nwaanyị a bude nri ọ ga-eri. Ọsị ya iligokwanụ nri. Ọsị ya mba na ọ bụrụ nri ka ya chọrọ, nnọọ mmiri anwa ka ya ga-aṅụ, ka ya nabakwa n'ebe ya ka na-eje eteka. Nwaanyị wee sị ebe ọ bụ na ebe ị ka na-eje eteka, gị lie obele nri. Ọ nọzi ebe ọ na-eri nri a, chi wee jie. Ọ bụ na ọ na-nwụọzi mbọsị a. Ọ sị na ọ bụkwa na ya ma ya naba n'oge, kama na ya nabazia kịta na ndị mmụọ ka anọ n'ụzọ, ndị ajọ mmadụ na fa ga-anwụrị atọ ị na-akpa. Nwaanyị sị ya na ya nwere ebe ọ ga-anọ, ya jee n'akụkụ na mkpụrụ ọzọ, na o nwere ebe ọzọ ọ ga-anọ. Ụtụtụ ya nabazia, o wee kweje nọla ebe a. Fa wee ribe nnọọ n'ilisie, fa wee na-akpazi nnọọ nkata. Mbekwu na-akọrị ya ebe niile ya jego, na ife dị egwu ya fugo, na ife anya na-aka afụ n'ụlọ ya fugo, ife ntị na-aka anụ n'ụlọ ya nọ. Si ya ịnwekwa ife a na-agwụ ya. Nwaanyị bụsa anya si ya nke na-eme eme bụ ife niile. Ọsị ya ọsị ya na nke ọzọzi kịta bụ na mkpa akwụkwọ na-ekwukwuzi okwu. Ọsị ya ka eke mkpa akwụkwọ ga-esi wee na-ekwu okwu. Ọsị ya ifugo akwụkwọ anụnwa si n'elu osisi dasị ekpokọba n'irubeghị, na-anọkọta ofu ụbọchị na o ya ekwube okwu. Si ya mbọsị ọbụla o kwubere okwu ga-egba nabakwa ma na ndị mmụọ abịa na onwe onye ndị mmụọ ha si wee bịa i wee fụfa. Onye fụrụ ofe nwee kịtịkpa na ekpenta na arụ ya. Ọ bụkwa na onye ahụ akpachara anya, ife ahụ ekpochapụ obodo niile. Nya ọ nụrakwana ka ya bụ akwụkwọ na-ekwu okwu, ya gbanaba. Sị ya sị ya ụtụtụ ruo, Mbekwu wee pụbakwa. Ọ nabago, mana ọ narọ o jee tachana n'akụkụ ọfịa nọlụ. Ofu ụbọchị gaa, olu ụbọchị nke abụọ, olu ụzọ ụtụtụ pụta, lee na n'okpuru afịfịa ekpokọba n'iru ezi, azakọba n'iru ezi. Ọ sị na ọ na-ekwu okwu. Nwaanyị esibezie na esibe na isi sie, bupụtezie ka o lie. Mbekwu wee gụba. Ọ na-agụ, ọ na-emerube arịa, ọ na-agụ na-emerube arịa, akwụkwọ niile a na-eme jigi jigi jigi. Ọ na-agụ, nwa agadi nwaanyị esi na mkpa akwụkwọ ara ekwu okwu. Nwa agadi nwaanyị esi na mkpa akwụkwọ ara ekwu okwu, yagịrị ya. Esi na mkpa akwụkwọ ara ekwu okwu, yagịrị ya. Okwube ekwube, yagịrị ya. Ọgụba agụba, yagịrị ya. Ọgbaba agbaba, ọyọba ayọba, yagịrị ya. Ọwụba awụba, yagịrị ya. Ka ọ na-ekwu ife a, ka ọ na-enugharị arụ ya, na-enugharị arụ ya, afịfịa na-enugharị. Ọgụ nwaanyị n'anya wee fụ na akwụkwọ na-ekwu okwu, wee lota ife Mbekwu gwara ya, wee gbanaba, gbachasịa ghafuo ife o ji. Mbele pụta jee libe nwaanyị, libe lichasịa, welu nke fọnụ kechili wee naba, wee je wenalụ ndị bie. Ọ nenekwa abalị ịsaa, ọ nachiatakwa. Nwaanyị bupụtakwa nri ka o lie. Ọ lebakwa n'okpuru onye bụ afịfịa bidokwa. Nwa agadi nwaanyị esi na mkpa akwụkwọ ara ekwu okwu. Agadi nwaanyị esi na mkpa akwụkwọ ara ekwu okwu, yagịrị ya. Okwube ekwube, yagịrị ya. Ọgbaba agbaba, yagịrị ya. Ọzọba azọba, yagịrị ya. Ọwụba awụba, yagịrị ya. Okwube ekwube, yagịrị ya. Nwaanyị wee gbanabakwa ọzọ. O rikwara nri mbọsị ya. O mesizia nke ịtọ, sị mba ka ya jee fụ dibịa ka ya mara ife na-eme ife a, ka o si bụ sọ bịa ka ya bụ mkpa akwụkwọ na-ekwu okwu. O wee jee fụ dibịa. Dibịa wee gbaba afa, gbaba gbasịa, wee sị ya na ife mere ahụ na ndị mmụọ azago oku, na ife asị ka agwa gị ebi iluo. Tupu isisie nri, buru ụzọ ka ị sụọ nri ede n'anya anya ọfụma,
ịsụsịa ya ịkpọọ ya ka mmadụ dobe, ị bịazịa sie nni nke eni, isi sie ya ịdọbịa n'iru ebe a ịkpụrụ nni ede a ka mmadụ. Ife agụkwazie egwu ịgbanaba, ịgbasịa ka isi agba ịnachighata ka ịmara ife iyi afụ. O wee kwe, wee lụkwa, o wee sụba nni ede a sụba nni ede a sụchasịa kpụọ ya ka mmadụ dọbịa n'iru ebe ọ na-anọ eri nri. O bupụtakwazie nri ka o lie. Mbekwu nọkwalụ n'okpuru ya bụ afịfịa wee gụbakwara ya. Nwa agadi nwaanyị sị na mkpa akwụkwọ ara ekwu okwu ịyagịrị ya. Nwa agadi nwaanyị sị na mkpa akwụkwọ ara ekwu okwu ịyagịrị ya. O kwube ekwube ịyagịrị ya. Ọ gbaba agbaba yagịrị ya. Ọ zọba azọba, ọ wụba ahụba yagịrị ya. Ọ gbaba agbaba yagịrị ya. Ọ na-agbọ na-enubube arụ ya, ọ na-agọ na-enubube arụ ya. Nwaanyị wee gbapụkwa ka o si agba, gbachasịzịa wee ọ batarazi nke bụ nnukwu aka, o wee nachighata. Mana tupu ọ nachighatazi, mbe abịago yilizi ya bụ nni wee fụ ife nọ ebe a wee sị ya, ka ife ị nọ ebe a eme? Mma agụọla gị na ya rakịta ọmanya tawai akị ya tọ na nni ede a. Ọmakwa ya akị ya nke ọzọ, akị ya atọ na nni ede, ọgba anya ụkwụ, ụkwụ ya atọ, ọgba anya ụkwụ nke ọzọ, ụkwụ ya atọ, were afọ ya ka ya nupu ya, afọ ya atọ, o wee nyakudo na nni ede a akpụ ka mmadụ. Agadi nwaanyị wee pụtazie wee fịasịa, mba ọ gị na-eme ife a? Wee were aka okpiri wee kụọ ọnya n'isi. Ọnya bụ na isi mbe tisara etisa. O wee bụrụ ya chakpi wụọ.